Kedu ụzọ nwoke ịnụ nwaanyị abụọ nọchiri? Ka m jụa, kedu ihe o gbochiri anyị ụmụ nwaanyị? Ka m na-ajụ ụmụ nwaanyị na-azọdo nwoke bịa Amerịka ya na nwunye ya, ọ lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ na-amụta nwa ka amadi echi na enwere ihe ọjọọ? Ka m gwakwa na eziokwu, ụmụ nwaanyị ọwa anyị ka ọ bara. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi dị oke mkpa nke si n'aka nwanne anyị nwaanyị bụ Lọlọ Nneka Chimezie. Ya bụ Lọlọ Nneka Chimezie bụ nwanne anyị nwaanyị nke imirikiti n'ime anyị ma nke ọma, bụ onye isi ndị otu Igbo Women Assembly. Ya bụ nwaanyị na-ekwupụ okwu, na-ekwuwanye okwu mgbe ọ dị mkpa ka ekwu okwu, na-agwa ma ndị gọọmenti okwu, na-agwakwa ma ndị ọrụ agha na ndị ọrụ nchekwa ndị ọzọ niile nọ n'obodo Naijiria okwu otu o si wee dị. Ihe onyonyo a anyị ga-enyo anya na ya ugbu a bụ ozi ịdọ aka na ntị dị oke mkpa nke ya bụ nwanne anyị nwaanyị zipụtara wee nye ndị Igbo n'ihe gbasara ọnụọgụgụ ndị Igbo bụ nke ama dịka population. O wee na-akọwa sị na ebe ọ nọ mgbe ọ na-eme ya bụ ihe onyonyo bụ na obodo mbụ nke ama dịka village n'olu bekee. O wee na-akọwa na ọ batara maka akwamozu otu nwaanyị n'obodo ha, ma ọ sị na ya elegharị anya n'obodo ebe niile atọgbọ chako, onweghị onye a na-ahụ ebe ọbụla. Ilepụ anya ebe a ọ tọgbọrọ chako, ilepụ anya ebe nke ọzọ ọ tọgbọrọ chako. O wee sị na ya bụ ihe akpalie mmụọ ya malite gụwa ngwuru nọ na ya bụ obodo ya bụ nke ama dịka families makwa compounds. Ọ sị na ya gụtara ihe dịka ngwuru 20 bụ about 20 compounds, ma n'ime ngwuru 20 ahụ na ụmụ nwoke ya gụtara n'ezinụlọ ahụ niile karịrị ụmụ nwoke 150 bụ over 150 men. Mana ọ sị na ọ na-agba ya anya mmiri n'ime ụmụ nwoke ahụ niile ọ gụtara amụrụ n'ezinụlọ ndị ahụ, na ọ bụ nnọọ naanị ụmụ nwoke 3 bụ ihe nọ n'ụlọ. O wee sị na ebe ọnọdụ ka njọ bụ na ụmụ nwoke 3 ahụ ndị ka nọ n'ụlọ bụ ndị okenye, ndị na-akazi nka aka. O wee gakwa n'iru na-akọwa na ya bụ akwamozu nke o ji maka ya wee lata ụlọ bụ akwamozu otu agadi nwaanyị onye karala nka, bụ onye na-elekọta otu ngwuru na ya bụ obodo. O wee na-akọwa sị na dịka ya si wee hụkwa ya bụ ngwuru na emechaghana ihe gbasara akwamozu a, na a ga-agbachikwa ya bụ ngwuru, onye ọbụla alachiwe ebe obi. Nke ahụ wee sokwara na ọtụtụ ngwuru ndị ọ gụtara ndị mmadụ na-anọghị na ya chacha na be anyị. Ya bụ nwanne anyị nwaanyị ewe na-ebe arịrị sị kedu ihe na-eme anyị bụ ndị Igbo? Anyị ga-agbawazi ọsọ n'ala Igbo wee ruo mgbe ole? Anyị ga-agbapụwa agbapụ n'ala Igbo wee ruo mgbe ole? Ndị ole ka a na-ahapụrụ ala Igbo? O wee gakwa n'iru wee na-akọwa na ọ bụ ụdị mgbapụ a ndị Igbo mụtara ịgbapụ bụ ihe kara ndị ugwu bụ ndị Fulani obi, ha ji wee juo n'ime ọhịa anyị niile wee na-eche mgbe obodo anyị niile ga-atọkọzi chakoo ka ha wee were ala. O wee na-ajụkwasị, anyị na-eti mkpu mgbe ọbụla sị na a na-achọ ịnapụ anyị ala anyị, na ndị ugwu na-achọ ịnapụ anyị ala anyị. Ala Igbo ahụ anyị na-eti mkpu na ha na-achọ ịnapụ anyị, ala Igbo ahụ ọ dị anyị mkpa? Anyị wee na-ahapụ ala Igbo wee na-agbaga mba ụwa dị iche iche na-echetaghị na o nwere ebe anyị si wee pụta. Ya bụ nwanne anyị nwaanyị wepụtakwara otu atụmatụ bụ nke ọ na-enye ọtụtụ ụmụ nwaanyị ndị ha na di ha bi n'ala bekee, ndị na-ahụtazi onwe ha na ha agaghị alanwuzi wee biri na be anyị. O wee na-asị nwaanyị dị otu ahụ, gị hapụ di gị ka ọ laa ụlọ gaa lụọ nwaanyị ọzọ na be anyị, ka ama di gị hapụ ichi. O wee gakwa n'iru wee sị na ya bụ ihe ga-abakwara ma gị onwe gị ma ụmụ gị uru, maka na ọtụtụ ndị mmadụ, ụmụnne anyị ndị bi n'ala bekee, na ihe na-eme na ha anaghị alatazi ụlọ bụ na ha larute ụlọ onweghị ndị ezinụlọ ha na ha ka mara, makwanụ ndị ezinụlọ ha ga-alakwute ka ha na ha mewe nwanne n'obodo. O wee bụrụ ihe na-achụkwanụ ụfọdụ ndị mmadụ ọsọ na ha anaghị alata. Mana ikwe ka di gị laa ụlọ gaa lụọ nwaanyị ọzọ, amụtawa ụmụ na ngwurube di gị, mgbe ọbụla gị na ụmụaka gị chọrọ isi ala bekee wee bata obodo Naijiria, unu ka nwere ezinụlọ ebe unu ga-abata ma nwee ụmụnne ndị unu na ha ga na-emekọ ihe. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere, buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ n'olu nwanne anyị nwaanyị ya bụ Lọlọ Nneka Chimezie dịka o ziri ya bụ ozi dị aka na ntị wee nye ndị Igbo. Ya mere, a sịla na Solex si kama lere onyonyo ya. Ndewonu, Lọlọ Nneka Chimezie na-ekwu, anyị ka nọkwa n'ọnọdụ Igbo.
ebe m nọ kịta wee na-eme vidiyo anụnwa bụ na village. Unu na-anya ihe ahụ my compound, ihe ahụ mbụbọ m, akọ m ubi na mbụbọ m. Mana e nwere ofu ihe m chọrọ draw attention ndị Igbo to. Ihe ahụ bụ population. Dịka m lọtara ugbu a na ịpụọ n'iro, maybe echi m ga-emeda vidio, ịpụọ n'iro ifu na obodo a dị dried, mmadụ anọrọ na ya. M wee were nwayọọ wee gụọ ezinụlọ ngwurube dị m ha, wee gụta ihe dịka ngwuru 20. Na ngwuru 20 anụnwa m gụtara, ụmụ nwoke bi na ngwuru 20 a ma ụmụ ha mụtala amụta is over 150 ụmụ nwoke. Mana ihe niile a sọsọ ihe nọ n'ụlọ bụ about 3 men, and those 3 men are old. Ihe m lọtara ụlọ ime kịta bụ akwamozu. Ebe a na-akwa ozu a kịta bụ nne ha na-eletere ha ụlọ bụ onye nwụrụ anwụ. So emechaa akwamozu a kịta akpochie befa, agụnyekwa ya na ngwuru dị locked. Now ihe m na-achọ ịkpọta attention ndị Igbo tụbụ, a ga-eme Igbo ole? Kedu ihe anyị chọrọ iji ala Igbo eme? Mana anyị na-aba mba na ndị Fulani na-achọ ịnara anyị ala Igbo, a na-eme nke a na-eme nke a. Ajụjụ m bụ anyị nidere ala Igbo. Ala Igbo anyị na-agụ mmadụ biri obodo oyibo, mụsịsị ụmụ wụsara ndị Amerịka, wụsara ndị Germany, wụsara ndị Canada, wụsara ndị Russia, si ebe ahụ nata ịzọ ha ana, ịzọ eze, ịzọ nke ịzọchara ya ole ndị. Ụmụ nwaanyị anyị bụ ndị ha na di ha nọ n'obodo oyibo, ha amụsị ụmụ odo oge anya na ụmụaka e mụrụ ama nnata. Kedu ihe ị chọrọ iji ngwuru di gị eme? Ama di gị ọ ga-echi echi? Ama nna anyị ọ ga-echi echi? Ihe awụ fact ndị Igbo na-elebabeghị anya. Ya ka m ji si na ndị okenye anyị ọ na-anọrụkwa ala buru oche cheki enyocha chọpụtasịa ihe nwere ike inye nsogbu n'ọdịnihu, mana ihe a ga na-eme ya. Eji m ohere a na-akpọ attention ndị Igbo na mmadụ agwụla n'ụlọ, na anyị ekwesịghị inwe otu nga na-eleba anya n'ihe gbasa our population. N'aka ihe na-eme n'ala Igbo ghasaghị nne, enwere onye na-ajụ question. Ihe anyị dị after war ọpụpụ, kedu ihe bụ anyị ọpụpụ a? Ọ anyị pụasị ema na-eto anyị ndị Igbo na-edevelop ebe ndị ọzọ. Ihe awụ iberibe, otuto ntofu bụ ihe ahụ, maka na anyị na-akparazi akụ na ụba na-akpafu na-ahapụzi be anyị. Kedu ndị ga-edoziri anyị ala Igbo? Ka m gwakwa unu eziokwu, n'ihe a ka ndị Fulani lecha anya ga-azochaa n'ọhịa na-eche ka anyị gbafuchaa. Ka anyị mara na ihe anyị ga-eme ya. Gịnị ka anyị ga-eme ya? Nwoke bịa Amerịka ya na nwunye ya, ọ lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ na-amụta nwa ka amadi echi, na enwere ihe ọjọọ? Ka m gwakwa unu eziokwu, ụmụ nwaanyị ọgwụ anyị ka ọ bara. Maka na ọtụtụ ndị bịa Amerịka mụsị ụmụ ka nka nwụọ, ụmụ ha chọzie ịnata, enwezie ndị relative a na-akọnet. Mana ọ bụrụ na nwoke ahụ lụrụ nwaanyị ọzọ mụọ nwa n'ụlọ, ndị nke dị Amerịka ga-enwe relatives ha ga-akọnet. Kedu ụzọ nwoke ịnụ nwaanyị abụọ nọchiri? Ka m jụa, kedu ihe o gbochiri anyị ụmụ nwaanyị? Ka m na-ajụ ụmụ nwaanyị na-azodo nwoke. Ụnụ ọmaghị na ndị Igbo na-aza haza mmadụ ka akụ, mmadụ ka eji aka. Biko nụ ndị okenye anyị, m na-eti m na-akpọ ụnụ, gịnị ka anyị ga-eme anyị Igbo? Marakwanụ na ahapụrụ ụnụ, enwe ndị biri n'ụwa wee hapụrụ ụnụ ala Igbo. Na mmadụ na-aga into extinction just like animals. Asị gị na these animals stands a chance of going extinct. Ndị Igbo right now, ọ bụrụ na anyị elite ha mara ihe anyị mere onwe anyị, I stand the chance of going extinct. Biko nụ ndị bụ ndị okenye anyị, ma ndị ụka, ma ndị niile na-achịkọta ndị Igbo, leba anya n'ihe gbasara population anyị. Igbo na-aga extinct, ma asụsụ anyị ma omenala anyị. Anyị chọrọ ijikọ ọnụ kpochapụ. Ọ bụrụ na ya elite ha kịta mara ihe anyị mere, lekwe na anyị lee extinction. Ndewo. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwaanyị daalụ ọlụ rinne. Ka Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche, n'ihi na ịdịbụ mbụ ekwu, ịbụ otu onye n'ime mmadụ ole na ole, karịsịa n'ime ụmụ nwaanyị ndị Igbo ndị na-ewepụta olu ha, wepụta onwe ha, na-etiri ndị Igbo mkpu
ma na-arụkwara ndị Igbo ọrụ n'elu ya wee na-asị gị Chukwu gọzie gị n'ụzọ pụrụ iche. Ụmụnne m, ozi a ka na-arụtụkwa aka n'otu ebe ahụ ozi nke ọzọ m wetaburu unu ụnyaa na-arụtụ aka bụ ozi si n'aka nwanne anyị nwoke bụ Odejimjim onye na-ama mbem. Ọkwa otu okwu ahụ ka ọ na-ekwu maka ya. Ọ wee bụrụ ihe dị ezigbo mkpa na ndị Igbo niile ga-anọrọ ala ma tọruo uche ala gere ndụmọdụ a ma were ya were rụọ ọrụ, maka na ndị Igbo kwukwara n'okwu si na ebe nwata na-ebe akwa arụ aka ma nne ya anọghị ebe ahụ, nna ya ga-anọrịrị ebe ahụ. Ọ dị mma, na-etufughị oge, otu ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo sikwa n'aka nwanne anyị nwaanyị a bụ Lọlọ Nneka Chimezie. Ihe onyonyo nke a anyị ga-enye anya na ya ugbu a bụ ebe ọ nọrọ wee na-ajụ ndị niile bụ ndị okenye, ndị niile bụ ndị ọchịchị, ndị niile bụ ndị isi n'ebe dị iche iche n'ala Igbo, ndị na-achịkọta ụmụ Igbo, wee na-ajụ ha ajụjụ si ma kedu ihe meziri na ndị Igbo si na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị, mana kedu ihe na-emezi ugbu a na okenye ga-anọ n'ụlọ ma hụ ebe ewu na-achọ ịmụ nwa ọ ga-amanye ya ọgbịrị si ya mụọ n'ọgbịrị. Kedu ihe mere na ndị okenye niile na ndị ndu niile e nwere n'ala Igbo ga-anọrọ n'ụlọ ihe na-emebi onye ọbụla agbachi nkịtị? Ụfọdụ n'ime ihe ndị ọ rụtụrụ aka mgbe ọ na-ajụ ajụjụ a bụ ihe gbasara ịtọrọ mmadụ, igbu ndị mmadụ na ịhọpụ ụfọdụ akụrụngwa n'ahụ ha nke dị ezigbo mkpa bụ nke ama dịka organ harvesting, nke ọ sị na ha ewerele ala Igbo wee mere isi ọnọdụ. Ihe ọzọ ọ rụtụkwara aka na ya bụ ihe onyonyo bụ ihe gbasara ndị dibịa na ndị pastọ, bụ nke ọ na-ajụ si kedu ihe mere o ji abụzi ịbata n'obodo mmadụ si nnọọ ebe o si wee mabata na ya bụ obodo, ọ sị na ọ bịara ime dibịa, ohibe nnọọ okwu arụsị ma na-eme ihe ọbụla sọrọ ya na ya bụ obodo, ma ndị na-achị ya bụ obodo, ndị ndu ya bụ obodo agaghị eleba anya ka ha mara kene nyochaa mara ụdị dibịa onye a na-eme ma ọkwa na ụdị pastọ onye a na-eme n'obodo ha. O wee na-ajụ ndị niile bụ ndị ọchịchị, ndị okenye na ndị ndu niile e nwere n'ala Igbo na mpaghara dị iche iche, kedu ihe mere o ji wee dị otu a? Ogologo kwa dị mmanụ ka mgbede, ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ndị be anyị ekene m unu. Ọ Lọlọ Nneka Chimezie na-ekwu. Ihe m nwere ikwu n'ụtụtụ a bụ kedu ihe kpatara ihe na-emebi n'ala Igbo, ndị okenye agbatịsịa nkịtị. Ịma na ndị Igbo na-atụ n'ilu si ihe ọjọọ gbaa afọ ya ghọọ omenala. Kedu ihe ndị Igbo, ndị okenye anyị, ndị isi anyị ji wee gba nkịtị? Omenala niile bụ ihe jikọtara anyị, na-echekwa ndị mmadụ, na-eme ndị mmadụ lesi anya sị mba na ihe awụ ka esi eme ya, na-ekwesịghị ime ya otu a, sị mee ya ka esi eme omenala. Kedu ihe ndị okenye anyị, kedu ihe kpatara ndị okenye anyị ji wee gba nkịtị ala na-arụ? Ndị okenye anyị na-ala Igbo ma ndị kpọrọ onwe ha ndị isi, ka m jụọ unu, okenye nọ a na-egwu ala ọgbachi nkịtị, ofe egwucha ala ahụ onye ka a ga-ahawa aga? Ndị okenye na ndị isi anyị ka m na-ajụ ajụjụ a, ndị eze, ndị gọvanọ, ndị reps, ndị isi obodo, ndị PG, ndị niile bụ ndị nọ n'isi n'ala Igbo gbara nkịtị ala na-arụ ihe na-emebisi n'ala Igbo. Ofe ajụjụ ka m na-ajụ unu si okenye nọ n'ụlọ a na-ụmụaka na-egwu ala ọgbachi nkịtị, ọ sị na egwucha anya bụ ala na onye ka a ga-eli na ya bụ ala ebe ọ bụ na enweghị ozu dọ a na-egwu ala? Okenye ajụrụ onye kene ihe unu ji na-egwu ala, unu agba nkịtị ala na-arụ ihe ọjọọ na-eme n'ala Igbo, onye ọbụla gba nkịtị. Ajụjụ m nwere ịjụ ndị okenye anyị, ndị gọvanọ anyị, ndị reps, ndị eze, ndị PG, ndị isi ndị ahịa bụ ndị n'ọdụ ka ndị na-achịkọ ndị Igbo. Ajụjụ m ọ bụ okenye nọ n'ụlọ, ụmụaka na-egwu ala ọgbachi nkịtị, ọ sị egwucha ala onye ka a ga-eli na ya? Biko nụ liitenụ jikọọ na aka ọnụ na nsogbu Igbo nwere. Unu pụta na-ekwu na a na-amajalize ndị Igbo, ọ bụ asị na ihe nọ n'ụwa awụ dog eat dog. Ndị ofe mmanụ nọ na-achịkọsị onwe ha, na-achọ onye ha na-abụrụ nke ya. Ndị ugwu nọ na-achịkọsị onwe ha, na-achọ onye ha na-abụrụ nke ya. Ndị Igbo ewe onwe ha oye ewee na-abụ nke ndị Igbo, wee na-agwa ụnụ mbọsị ọbụla Igbo litere jikọọ onwe ha ọnụ, jikọọ aka ọnụ, chịpụ ndị iro, wee kwechiri kpaba nkata maka ọdịmma Igbo, ihe na-ebe ga-ebe. Biko nụ ka anyị mee na ọsọ ọsọ bifo ihe a na-ebe
na ana Igbo akọnsume onye ọbụla. Organ harvesting bụzi na ana Igbo emego ana Igbo crime scene. Ndị bi Lagos kpọchapụ ụkwụ na ha bi Lagos ọ dịgoro ha mma. Ndị bi obodo oyibo kpọchapụ ụkwụ na ọ dịgoro ha mma. Ala Igbo mmadụ anọzi ya, ndị nke fọrọ afọ a na-achagbusi ha na-aghụsịrị ọgan ha. Unu fụrụ ihe mere na Ezeagụ onye nwa dibịa anakọta mmadụ afọ na ya awụ dibịa na ya na-eme ihe agaghị ajụ ese. Onye nọkọta ya bịa hiwe ụka n'ala Igbo were one room hiwe ụka agaghị ajụ ese. Onye nọkọta ya gaa na nwa ajọ ọhịa kpọcha ga na ya na-agba dibịa agaghị ajụ ese. O ruole mgbe anyị ga-elite wee na-ayọkwa obodo niile na-ekene ndị sekuriti ndị Ezeagụ. Ya ka m na-eti mkpu ihe a kemgbe obodo ọbụla la a ga-eme enforce si vigilante na ndị polisi achọpụtabeghị arụ niile a na-eme n'ala Igbo. Ndị amị achọpụtabeghị n'ọkwa ndị vigilante ka unu biko meenụ ndị vigilante etip ka o wee dịrị Igbo mma, na-asị na ihe niile a na-ebe n'ala Igbo Chineke ga-enye aka, ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị otu iso ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa m gị wena asị gị jide ka iji onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nakwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.